Igbo mma mma nụ. Ọ mụnwa Longinus Anokwute, onye a na-etu Imo. Ọ wụ na i lee anya otu m siri jike ejike, ejikere m iji gosipụta na ụmụ nwa afọ, nwa afọ Igbo amụkwara amụkwa, nwa afọ Igbo amụshiri ike, amụshiri m ike. Ee, ana m ekele unu maka otu unu si na-akwadobe anyị n'ihe onyonyo na ihe nkiri na ihe anyị ji eme ụwa obi ụtọ nke unu na-ele mgbe na mgbe ọbụla. Anyị sị ka anyị ji ohere a wee kelee unu nga ọ dị ukwu, buru ụkpa ekele butere unu nga ọ dị ukwu, sị unu gaa n'ihu ịdị na-akwado anyị, maka na nkwado unu na-akwado anyị na-eme anyị anyị na-enwekwu mmụọ imepụtakwu ihe nkiri. Onye ọbụla hụrụ anyị na-akọ ọkọ n'anya, onye ahụ anya mmiri agaghị akọ ya n'anya. A sị m ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma, ndụ mmiri, ndụ azụ. Ihe eji mara Igbo wụ ofu obi. Anyị na-eji ofu obi eme ihe, and anyị hụrụ onwe anyị n'anya. Ana m ekele unu, unu na ndị hụrụ anyị n'anya wee na-akwado ihe omume nke anyị na-eme, ihe ọbụla gbasara ihe nkiri na ihe onyonyo, ihe eji enwe obi aṅụrị nke anyị na-emepụta. Ndị niile ọ na-adị mma, anyị na-asị ka amara Chineke nọnyere unu. Anyị agaghị akwụsị maka na ọ dị unu mma, maka na unu sị anyị gaa n'ihu. Ọ ya mere anyị ji anyị nọrọ, anyị na-eche ele ihe anyị ga-eme ga-eme ka ndị ụmụnne anyị nwee obi ụtọ. Otu onye sị maka Chineke unu mege emege nye aha na ya ga-alike ya. Anyị nye ahụrị ote ham ga-enwegharị ndị na-asị e uche ahụrị ike atọọla ụtọ, asịrị asị na ọwa Imo na maga enyere ya ya na-atọ unu. Anyị nye ọchị eyiye ye, anyị bụpụ asị ha rara sị ha ewe asị nke ọtọ ọtọọla ka ji akwụ. Anyị mege emegebe ghachacha Apollo m anyị n'anya, anyị ghepụta Apollo tụsa wee wu ha gagara ya otu ejekalalu ya sị ewe Apollo keke ya kacha mma. So unu niile ndị na-asọpọtụ ihe anyị na-eme, anyị sị ka amara Chineke gọziere anyị unu niile. Ezinụlọ unu ga-ahụ ihe ọma, ngozi ga na-eso unu n'ihe ọbụla unu na-eme, ebe ọbụla unu kpasara aka. Chetakwa ihe m kwuru na mbụ, nke ọbụla i bikwasara aka, ngozi Chineke ga-eso gị. And ọ bụrụ na ị chọrọ ịgakwa n'ihu ịdị na-ekiri ihe onyonyo nke anyị na-eme n'ụzọ abụ n'ụzọ, because anyị ka kwadoro akwado ihe a bụ mbido na akwakwala na beans akwụ, ihe a bụ anwụrụ ka anyị gara aga mata. Ọ bụrụ na ị chọrọ ịdị na-aga n'ihu ịdị na-enweta ihe nkiri anyị kwa mgbe kwa mgbe, gị gaa na YouTube, type Chief Imo Comedy, gị type ha ya, ya bara gị na-adọrọ gị si ebe edọrọ gị si. Ma biko kwe gị dọta ha na lele anyị edọrọla dọga nwunye gị, gbasa ozi ya n'ụwa niile. Dịka ị na-agbasa ozi a, Chineke ga-aga n'ihu ịdị na-agbasara gị ihe ọma. Ọzọkwa kacha nke bụ, ọ bụrụ na e nwere ụmụnne gị ndị nwụrụ n'anwụ, ha nidiri ihe a maka ala mmụọ ebe ahụ asa ọkụ dị over, sendịara ha ihe ya n'ala mmụọ ka ha nọ ngwa were ya na-enwetawa onwe ha ọkụ na ịhụrụ ha adị ndị ka nọ n'ọkụ, maka ama m ụmụnne ọnụ ndị nọ n'ọkụ mmụọ ka ndị nọ n'eluigwe. Gị were ihe olile anyị sendịara ha mmụọ n'ala mmụọ, so mmụọ ngwa mmụọ lelewe ihe ha na-ele ọkụ na-agba ha, ha na-ede Imo, Imo, Imo. Ma ha kpọkwala m abịa, biko, mụ na ọkụ mmadụ dị na mma. Eluigwe ka m gaji, eluigwe my targeting. Onye nwe anyị gọziere m unu. Thank you very much. I still remain your humble brother, Chief Imo Comedy.